mama aya mama omenala tọrọ chọọchị onye ọbụla ma n'obodo anyị dị tọọ biko na uwe n'ọfịs enough onye nyere ife na-esi na chọọchị for your mind you be King Kong sọsọ chukwu gbanyelụ m on ị ga-apịa nwa ọkụ teledon gbanye ga anya nwụfedọ na-enwere họn awa kochi tani bụ kochi toni o mela anya kwụlụ dịka victoni ọ bụrụ ọsọ tupu aba ṅụrụ body boy kụkụkọta body holy pass back pass quick pass bad pass bụ ya hashtag ọsọgodi gị gwuwe nebe ma na-ejikwa na gọọmenti efele nwunye nwunye ọ bụghị m ụkpụrụ asụ n'iyi nwunye nwunye ọ bụghị m ụkpụrụ asụ n'iyi ada ngala chọọchị mụrụ asụ n'iyi ada ngala chọọchị mụrụ asụ n'iyi aya mama aya mama Wanabana one chance, shout out to Zoro, he want to buy the bar. Moto juru na park, man, never refer dictate from moto na car. Madam Wanamo, like a music matter, I want to bar, for Madam Bunyasi, my brother, can you tell me why? Onyana kona banda, so heju panamu bosi kingo. Adema kona banda, so apapanamu kali me, I use my bars to chase the back. Again, nobody want to rank behind the bars. Kodona mosquito, nobody got your back. When you I'm gonna move for us on it. When you I'm gonna move for us on it. I don't go like church, Murasoni. I don't go like church, Murasoni. I am mama, I am mama. When you